onye dịka Bianca Ojukwu ka enyere title a na-asị na onye nyere ya title bụ an imposter Austin Ndigwe. Ha! Alele. Ife megidere gọọmenti wee na-controluzie ndị igwe anyị na our traditional rulers. They understand me. Oge aka ị ga-anọ wee ghọta that na ife enwere ala Igbo today bụ gịnị ndị warrant chief. Do you understand what I'm saying? Ndị bụ na ha bụ ndị igwe but ha enwere ike guys vanọ ka kafara exist. They cannot speak truth to power. Do you understand me? They cannot even address the government because no government na-enye for certificate. Do you understand what I'm saying? So far na ebe a ka o nwere ife fa na-alụ because you watch na society today ọ bụrụ oge ndị igwe bụ ndị igwe ga-abụ okwu gọọmenti ege ntị. Ọ bụrụ ọzọ igwe kịta igwe certificate. Ịghọtago? Onye dịka Bianca Ojukwu ka enyere title a na-asị na onye nyere ya title bụ an imposter Austin Ndigwe. Ha! Alele. Now, then if it's from Punch News, from Punch News also that na Bianca Ojukwu says chieftaincy title fake, confirmed by imposter Anambra state government. No fear from Punch. Now I can go through the Anambra state government has disowned the chieftaincy title of Anyanwụ na Awalola, conferred on the Minister of State for Foreign Affairs, Bianca Ojukwu, purportedly by the embattled traditional ruler of Awka, Obi Austin Ndigwe, insisting that Ndigwe is not a traditional ruler in Awka or Anambra State. Do you understand? Otegokwa azọbara ihe a otego nnọọ azọbara ya to the extent na Soludo gwakwuru Austin Ndigwe n'ilu ya because afọ m the video. Ịghọtago onwe ka o si wee tụnyere ya dị okwu that time. Ịghọtago mgbe nwa bụrụ ugbo a na-azọ eze azọ ada azọ na eze azọ mgbe bụrụ ugbo ada azọ ụmụ ife azọ nọ ọbụla obodo na-ebugharị olu ton village unu ebubetie na village unu ebuatia na village unu nwazi ndị village afọ yezie ewepụta onye ga-abụ igwe maọbụ traditional rule ọ bụkwa na hometown maọbụ ebe ọ ya abụ na one family na-eme ọ bụrụ na ọkpụtọrọ ọkpụ mana today look at as na Austin Ndigwe abụrụ traditional ruler. Amara m onye ọzọ bụ traditional ruler, I don't know, but Austin Ndigwe abife m ka were anụ afịa. Today send no Bianca ka enye chieftaincy title. It is own the chieftaincy title. So na Anambra state government recognize the thing. Oji wee bụrụ that na onye nyere that chieftaincy title bụ an imposter a na-akụ ọbụla akụkọ. But it's all right. Ka na-ene n'anya na ọ dịkwa na egwu. Ọ dịkwa egwu. Ọ dịkwa na egwu.